Biafra spin n'ebe ewu ọdụnụ si n'aba ewu ife anyị amam na m ga-ewu amam na anya mmiri ga-akwanye mmiri anyị ga-ebe nne mama bịara ụwa amam na m ga-anwụ amam na anya mmiri ga-akwanye anyị ga-ebe nne papa bịara ụwa ezi nne dị mma nne mara obi ụmụ ya Ugeze Salomi Memme Ukwu Kanu n'iwa dị n'obi n'ọla niile Mama Biafra ọ bụ ka isiri na ọnwụ gị juru mmanya ọnwụ gị juru mmanya afọ mụlụ odogwu ọkwa na 21st October ka m nụrụ ka isi na 30th of August ka ị nwụrụ na Germany maka na-ekwu ka a na-ekwu a na-asị ka a na-asị ife m nụkwara ọzọ bụ na papa anyị anwụọla ezi Izrel anwụọla okwu adịghị Igbo mma anwụọla Umudo His Royal Majesty anwụọla egwu ugwu ana egwu ugwu ana egwu ugwu ana egwu kutu ana ezigbo nna ezigbo nna ezigbo nna Sampe amam na m ga-anwụ amam na anya mmiri ga-akwanye mmiri adịghị ga-ebe anya mmiri mama bịara ụwa amam na m ga-anwụ amam na anya mmiri ga-akwanye adịghị ga-ebe nne papa bịara ụwa ụmụ gị na-ebe ụmụ gị na-akwa papa mama ọ bụ ka unu siri na Maazị Nnamdi Kanu ọ na-ebe akwa papa mama ọ bụ ka unu siri na I can't imagine what you must be feeling right now Maazị I want you to know that we are just a phone call Maazị Kanu Ntakanu Kingsley na-ebe akwa na mama nwana ewo mama ọ bụ ka isiri na Princess Nnenna Kate Agbalani ọ na-ebe akwa Prince Emmanuel Fine Boy Kanu ọ na-ebe akwa Princess Chinwe Godwin Divine Mother ọ na-ebe akwa ọ bụ ka unu siri jee Stephen Dezi Agbalani ọ na-ebe akwa Prophet Yawis Young ọ na-ebe akwa Mrs. Ejezie Mama Biafra ọ na-ebe akwa Nnemaka Chibudo Kanu ọ na-ebe akwa David Kelechi